Aha m bụ Ọzọ Vin Jideọfọ. Taa bụ m na-echi ọzọ agba akarị n'ọkụ m nwa. Ichi ọzọ n'ala Igbo bụ ihe ihe Igbo emechakwa ema na emelite n'ihe dị n'echichi. Ọ ya bụ echichi kacha echichi onye Igbo ọbụla nke na-echi n'ala Igbo niile. Anyị bụ ndị nọhụ chukwu n'ugbo asị nakwa anyị ya bụkwara echichi aga m n'iru ya dịrị mụ na ụmụnna m enye anyị ihe ọma ya anyị ihe aga m n'ihu. Echichi nwoke weta progress na ụmụ eze be anyị nwe weta progress n'ezinụlọ m bụrụ ihe udo, bụrụ ihe aghịrị na ihe ga n'ihu. Ekene m unu. Na mụ bụ ọzọ izizi aka ewe na ụmụ eze anaghị m abụ nke ikpeazụ na ọzọ ụmụ eze ka abawa ụba rie nne. Chukwu abịa Chukwu ụwa n'aka ya ụwa anyị ji n'aka ụwa ndị ekwupụta tata bụ oge oge eji eme emume ọchịchị ọzọ. Arize ọzọ agbakwa nga akarị ọdịkwa ahụ ebe ikwere anyị nkwa na ịka asọ nsọ ọzọ anyị ji agba agha akarị dọkpa ike nke agba nga ụbọchị eke, gbaa agha ụbọchị orie, gbaa agha ụbọchị ahụ, gbaa agha ụbọchị nkwọ. Egbunye nga ụbọchị eke, gbue ya ụbọchị orie, gbue ya ụbọchị ahụ, gbue ya ụbọchị nkwọ. Ebe ya ụbọchị eke, ya ụbọchị ahụ, ụbọchị orie, ya nga ụbọchị eke, ya ụbọchị orie, ya ụbọchị ahụ, ya ụbọchị nkwọ.